Ndị be anyị ekene m unu, ịgbanwunu nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụọ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nkechi gwara Chinwe ka onye ya ego n'ihi na ọ chọrọ ịga ịhụ enyi ya nwaanyị bi n'akụkụ be Egbekenyi ha. Ọ gwara ya na Egbekenyi maara onye ya bụ, wee gwa Chinwe na ọ ga-aka mma inye ya ego ahụ ka ya wetara ya ọgwụ mgbe ya na-alọta, maka na ya chọrọ ịga hụ mmadụ ebe ahụ. Chinwe nyere Nkechi ego ahụ wee gwa ya na ya ga-abịa nwanne echi maka iwere ọgwụ ahụ. Aha nwata nwaanyị ahụ Ejike chọrọ ịlụ bụ Ọbịageriakụ, bụ onye obodo Iruogboo. Mma nwata a mara na-agbawa ụmụ nwoke isi n'ihi na o tozuru ihe eji nwaanyị eme, ma bụrụkwa onye nwere ezigbo agwa, naanị na nne na nna ya bụ ogbenye. Nke a wee daba n'ihe ndị Igbo na-ekwu sị na Chukwu anaghị enyecha mmadụ ihe niile. Ka Chinwe lara n'ụlọ ya, Nkechi kwuru n'ime obi ya na ugo ebelela na mgbagbu, ijiji ebelela na azịza a ga-eji gbu ya. O kwuru n'ime obi ya na ọ bụ ugbu a ka ohere ọ ga-eji memilaa di Chinwe, ka ha abụọ wee bụrụ ajadu n'ihi ọnụ ahụ Chinwe kọrọ ya gbasara ọnwụ di ya mgbe gara aga. Chinwe amaghị na ọ bụghị ihe ekwe na-akụ ka ukoro na-adazi. Ọkụkọ bere na ngige bụ egwu. Chinwe nọ na-eche ihe ya na Ọbịageriakụ ga-eje n'ihi na ọ hụla na Ejike ekpebiela na ya ga-alụrịrị Ọbịageriakụ, na ọ hụkwara ha abụọ otu ụbọchị ọ batara n'ụlọ ha ka ha abụọ na-akparịta nkata. Ihe ndị ahụ ka ọ na-eche tutu ụra wee buru ya. Ka chi ụtụtụ bọrọ nwanne echi, Chinwe gwara Ejike ka ya gaa leta enyi ya nwaanyị mụrụ nwa ọhụrụ n'ihi na o meela otu ọnwa nwaanyị ahụ mụrụ nwa. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụọ ụwa dị omimi.